and make me willing to obey. Then I will take my sin and wipe out my Then I will continue as your command, and they will turn back to you. Spare my life, O God, and save me, and I will gladly proclaim your righteousness. Yes. Help me to speak, Lord, that I will praise you. You do not want sacrifices, or I will not partake. You will not place on my sacrifices, and I almost prayed to God. You will not return to humble and repentant heart. Oh God, thank to me, help me, rebuild the walls of Jerusalem. Then you will be blessed with proper sacrifice, and with my burnt offering, and both will be sacrificed to your altar. Ilu 13 na-ekwusi o. Ilu nọmba 13 na-ekwusi Satata 126. Psalm 126. Ife a na-ekwu bụ ife ọma, ife akwa ka ife enwe. Psalm 126. 1 to go. Dịka ị na-eme ife a, mmụọ ọbụla nọchi ilu gị ezi na-aba na mmiri. Otu niile agba gị na-eso mmiri ana. Na mmiri ka Kraịst nọ wee chụpụ ajọ mmụọ dị iche iche na mgbe nke ya. Na mmiri ka a nọ wee mee Kraịst mmiri Chukwu. Onye sikwa na mmiri bụ ife ọjọọ nya dịrị ya. Onye sikwa na ife anyị na-eme adịrọ mma nya dịrị ya. Na mmiri ka Kraịst nọ wee lụọ ọlụ dị iche iche wuru ewu. Mmiri ka o mee ka ọ wọlụ mmanya. Mmiri ka a nọ wee mie mmiri Chukwu. Mgbe ekenekwa m unu. Igbo na-afụgo no video mgbanyelu unu kịta. Biko na ajụ nchọ ka njụọ tata. Onye eze Jizọs ka nska njụọ. Ọ pastọ ka ọ bụ? Ka ọ bụ witch doctor? Ka ọ bụ sorcerer? Ọ ụka ka onye eze Jizọs na-ekpe? Ka ọ na-eme omenala? Ka ọ na-eme ihe ndị amoosu? Ka ọ nwe ozi nke nghọta? Onwe ozi ife nghọta? Too many false preachers na-apụtazi na Igbo anyị, ọ dịgo too much. So many of them na-apụta in the name of Nafa bụ native doctor. Some na-apụta in the name of pastor. Mana onye eze Jizọs dị ka ọ bịazi combine the two together. Ọ combine ma witch doctor ma false prophet, combine ya together. Na-eyuzu ma Bible, na-eyuzu ma akwa red, ma akwa yellow, ma nke blue, everything, ọ conjure everything together. Ime gona na-asị ya mmadụ concussion. Onye eze Jizọs bụ concussion ka ọ na-enyezi mmụ Igbo. Ka anyị melu na onwe anyị ebele mmụ Igbo, ọtụtụ onye na-ego ọ na Igbo anya. Because of na ọrụ adịrọ. Because of na Nigeria bụ ike keta olie. Wee bụrụzie na onye ọbụla azị bụ ya na-achọzi bụ na ga-esiwe na egwuzi ndị mmadụ wayo. Ọ bụkwa na na-egwu ndị ọcha wayo, ma ọ bụ nọ nke a bụzi nọ ụmụnne anyịzi ndị anyị na-afaso wee na-ata ahụhụ, ndị anyị na-afaso wee nọ n'obodo ọrụ adịrọ ka anyị tọnụzi gwubezie wayo na-edeceive zifa with so many doctrines na-enwere isi. Some people abụrụ ukwu ewu na-ebelieve kuna mma ihe niile. Icheke ndị akwụ na video no watch now, so many of them enwero chop, so many of them enwere ọlụfa na alụ self. Mana o nwere ike na ọ bụ na ebere watch go for that n'ihe me na afe nwetara ọlụ bụ uncle fa nọ na village, ma n'ime na afe nwetara ọlụ bụ auntie fa nọ na village. So because of this now fa bịakwutezi onye eze Jizọs ka ọ helpzie afa tọpụ fa na agbụ uncle fa ma auntie fa kechili fa, instead of fa nwee mana gọọmenti bụ ihe me na afe nwere ọlụ. Kịta fa na-achọzi ka fa tọpụ nwe fa na agbụ na-enwere onye kelufa. If the thing time ndị Nigerians ga-eji wee tọnụọ mebe protest ka gọọmenti mee ihe fa kwesị ime, I will that time na-eme ihe na-enwere isi. Some people will na-catch out. Ọkwụ na afọ na Igbo tụrụ afọ na ndị native doctor na-agbazi moto, na-alụpụ ụlọ, na-alụ hotel. Fama na-etizi, fama bụzi ndị nọzi n'egwu nke ikpeazụ a now. The same thing kwa ka ndị pastor na-eme kịta. Ndị pastor na-agbazu jeep, na-alụpụ ụlọ aka nli aka ekpe, na-alụ hotel aka nli aka ekpe. Ka ebe fasa enweta ego niile all from ndị fa na-aghọgbu. From ndị fa na-aghọgbu. Megidekwo na onwe ozo na-preach maka salvation.
onwuzi na-agwa ndị mmadụ fakwa n'iko, onwuzi na-agwa ndị mmadụ fa ezu n'ori, onwuzi na-agwa ndị mmadụ fa agba na amasị gbagode mmadụ ibefa. Ihe everybody baz na bụ receive it. I command and declare ka atọọ gị na-agbụ. Onye ọbụla ka ekezi na-agbụ na Nigeria anya ha, sọnsọ ndị Nigeria ka na-ekezi na-agbụ. Ị travel outside country, ndị ọcha nne na-alụsị ọrụ, ma ndị mbe nọ n'ime fasef na-receive salary. Mana abịa na Nigeria, abịa na Igbo anya, ọ bụla everybody ka ekezi na-agbụ. So everybody now with a spiritual problem na Igbo anya azụ, because of na ndị mmadụ na-achọ ndị faja catch out. Look at the video. Look at the video. Ebu Bible n'aka, tọọ ewu na ana, ile akwa white na ọ na mmiri na-ayọ ngịlịgba, ka akwa red na akwa blue na-akwa Jesus Christ. Ihe na-abụ ka ewu na-edeceive ndị mmadụ. Ifuleten bụkọtọ na ndị be anyị ejiri anya afụ ụzọ onye ọbụla na-akpọ Christ, ejiri anya afụ onye ọbụla bụ Bible. To them, onye ọbụla bụ Bible na-akpọ Christ bụ the holy. Ihe ọbụla the person na-ekwu banye. Ọ ya maka anyị ji welu na this level I know today. Ịbaza na online today, nọ ndị Igbo juzu na online na-eme dibia, na-eme ma pastọ. Onwezi kafana na-eme ka ewepụ na-akpatala ego niile ọkwa ebe ya a na-achọ. Ma ndị nwana na-azọ ndụ azọ adala ike ịnụ nke bụ eziokwu. Ọ na nka na-ekwu na onye na-agapụta na asị m that I talk too much, mind my business. Mana ọ na-asị nọ okenye ara nọ na ewu na-amụ n'ọgbele, mana this time around ọ dịzị ka okenye na helpụzi ewu wee na-amụzi n'ọgbele.